Igbo bụ Igbo ekenekwa mụ na ebe na vidiyo masị m udo dịrị nwoke dịrị nwaanyị na ya bụ okwu akpụkọrọ ọnụ bụ okwu gbasatara Biafra n'ụbọchị nke tata. Tupu anyị aga n'iru unu n'egwu nwanne anyị nwaanyị gụ egwu anụ ọ bụrụ na ya enweta onye jos nnọọ adịa ya small bitin onwe bụ iwere data egwu anyị adịa ya small onwe bụ jos small bitin nwere ike jee ndị a na-anọ n'ogbe n'ike ọ ndị anụ nwa na-anọ na Ọchanja ịmago ndị anụ nwa Lozeus that studio Lozeus na-eje remix egwu ya nwere ike ije to that kind of studio see the producer or the area see mix itiri gị bitin na egwu a dịsa egwu tọwara ntị ọgụ ya raw ịghọtago and egwu ọbụla agụ raw with natural voice na-adaba ọfụma na ihe me njikọ na-eweta data vidiyo abụkwa onwere ebe ọzọ ịnụrụ ya ịma na iburu ụzọ n'ogodi ya na nke anyị n'ihe ebu ụzọ nụ ya ebe a tupu ndị na-eme bitin emebie ya I'm in support itikwe ya bitin mana n'ogodi the raw music without volume and auto tune n'ime ya mana before then enwere one man bịa zi ozi dị oke mkpa biko achọrọ m nene data vidiyo ahụ unu nechazie ya dị na ya nachiatazi azụ wee kwue maka data egwu that young lady go nene this video. Nwa soro na ESN a na-agụ m agụụ ịba Gentle dị Yahoo onye obi ebere gụnụ ka m ji kpọọ Gentle dị Yahoo onye obi ebere ọ ji ahụ jide onye amị Gentle dị Yahoo ya ejide onye amị maọbụ onye polisi release ya iPencil ejide onye polisi release ya mana ọ bụrụ na ndị polisi jide ha kịta enweghị ike irelizi ha mana ha ya ereli ọ ya ka m ji akpọ ndị Biafra ndị ezigbo mmadụ and nwa aba ọrụ ahụ m na-esorokwu ha na-emekwa ezigbo mmadụ ahụ maka ihe m aba ọrụ Chineke wụrụ ajọ mmadụ mba ọrụ Chineke ma wụrụ ezigbo mmadụ. Nwa soro na ESN a na-agụ m agụụ ịba ka ewegodi ya na mụ bara ya aga m na-emere ndị mmadụ ebere bikos ama m na ọrụ m na-achọ ịbawa ọrụ obi ebere ka enwekwuo mana ana m anụ ebe ndị mmadụ na-ekwu na ESN na-esighị ọ na-aha akwụ ha ụgwọ na ego dafụta akwụọ ha ego dafụta sị kwụọ m na-esi n'ime ego ahụ enwe onye nka mmụọ ebe ahụ ma enye ya ego n'ọrụ ESN ahụ eziokwu ka m na-agwago aga m na-eme ebere bikos Nnamdi Kanu onye isi anyị iwu onye obi ebere Simon Ekpa onye obi ebere. Igbo Igbo ekenekwa nga ọzọ ama m niile nachiataghị azụ na that vidiyo ahụ so biko achọrọ m igbu unu oge ama m n'unu na ha agụcha ntị ụfọdụ ọgụ na-asị m na anyị na-ekwu ka enwegwu ike pelele dị vidiyo ka anyị nụ pelee ya ka anyị nụ the reason why m ji akwakala unu ihe a bụ ụfọdụ oge mụ na ada eso okwu maka ndị na-echi m warning na comment section mụ na unu ada eso okwu nwere onye mụ na ya na-abụ na-eso okwu mana ụfọdụ oge o nwere ihe ịfụ na this channel chọọ ime correction about it ma na ọ bụrụ sọsọ gị na-enene sometimes be versatile and ndị soro oyibo just know ide versatile ide civilize onwe comment ya onwe nke abụ ichọ idecha agụọ ya ịta ile na eze gị ọ bụrụkwa gị ihe dị nwụkwa so biko ọ bụrụ gị ihe dị nwụkwa mana achọrọzi m igbu n'oge before na asị nakwa ihe ahụ unu na-ekwu nenenu vidiyo dị kel data egwu ahụ ọ gụrụ Biafra na nke ikpeazụ a unu nenecha ya ka anyị nechiata ọzọ nene this video ka ọ dị. Welu Nigeria nye anyị Biafra Chukwu okike welu Nigeria nye anyị Biafra ka mma welu Nigeria nye anyị Biafra eze n'igwe welu Nigeria nye anyị Biafra ka mma o welu Nigeria nye anyị Biafra Chukwu n'igwe were Nigeria nye anyị Biafra ka mma welu Nigeria nye anyị Biafra Chukwu okike welu Nigeria nye anyị Biafra ka mma o were Nigeria nye anyị Biafra Olisa bi n'igwe were Nigeria nye anyị Biafra ka mma welu Nigeria nye anyị Biafra eze n'igwe welu Nigeria nye anyị Biafra ka mma o were Nigeria nye anyị
Biafra. Egu, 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 egu. Nigeria nyanyi Biafra. Biafra kamba. Welu Nigeria nyanyi Biafra. Chukwu okike abịama. Welu Nigeria nyanyi Biafra. Biafra kama. Nigeria nyanyi Biafra. Nigeria nyanyi Biafra. Biafra kamba. Welu Nigeria nyanyi Biafra o. Chukwu eluigwe welu Nigeria nyanyi Biafra. Biafra kama. Aka gị, aka gị, aka gị. Welu Nigeria nyanyi Biafra. Chukwu okike welu Nigeria nyanyi Biafra. Biafra kama. Hey. Aka gị, aka gị, aka gị, aka gị, aka gị. Asị m gị welu Nigeria nyanyi Biafra o. Welu Nigeria nyanyi Biafra. Biafra kama. Hey. Yes, ama m na ịnụgo data egwu a akwaghị na ihe m gwara gị na mbido ya agwa gị na egwu a na-edi si chọọ ofu producer dị mma Nia Beating ti ya nwe bụ ti ya Beating stretch studio egwu obele with some melody ibulu ogene n'akụkụ ibulu ikpiri n'akụkụ ofu onye na-akụ udu ma gonya bụ ihe a na-adadu junjum agụwa ya like this enwere bụ ịnọrọzi ya na highway nwere ka isizi ya Ijebuode na-agbada na head to head bridge na-akpọ ụdị egwu a maka chima mma mgbe iji gafee eziokwu ka m na-agwa gị ọbụla asị ka mụ na unu nwee problem ọbụla asị ka m na-asị ka mụ na unu nwee problem nna m ama ntụlu na asị na always tell people the truth even the uncomfortable one mma agwa ya unu because ọ bụrụ na this video ọ bụrụ na m nenechara achị na afọrọ m ihe ọma dị na ya I see no need of bringing it here because ọ ya na-agbakasị ma even mụ asị m na like ntinye ebe a ụfọdụ oge pụtakwasị m iwetezi na onye a imezina nka mụnwa dutu na mma na ọbụrụ sọsọ gị na-enene onye ahụ na-asị m ewetezina na anachi yakwa azụ eje enene so ụwa bụ onye gịnị Chukwu nna kele onye ọbụla ke ndị mkpụmkpụ ke ndị ogologo ke ndị buru ibu ke ndị tala ahụ so it's about you picking the variety of what you want and sticking to it. Ụfọdụ oge kwa inwe ike fụ gị na onye ogologo ya na-adị na mma mana at the end of the day ifu na onye mkpụmkpụ ka adaba gịnị ya na-abụ so ihe ndụ n'ụwa bụ gịnị ọsọ ndị owendị inji ekwuli ha because ịmasị na because na like particular thing na-ekwu mee ihe ji ebe gịnị ebe atụmọgụ ma post ya knowing fully well that I am not doing it because of you. Ịghọtago that na ị naghị aya arụ does not mean na ọnwụ ndị na-aya ahụ ya asịzi ụlọ ọgwụ anaghị m aya ahụ so ndị na-ere ụlọ ọgwụ mechie anaghị m ege egwu Wizkid gudebe anaghị m ege Davido gudewe so those things here matter that there are choices on earth. Chukwu nna kele ya ma ụwa o ji wee kee ya na una na-aghọta so biko ka ị na-enecha that video suggest ya ọ bụrụ na ya were egwu ahụ Tia Beating jeje nye that lady ahụ suggest ya mana one of the problem na ụdị ndị a nwe na-eme ha bụ na at the end of the day asị gị na Chukwu anọrọ n'ọchị ndị ọcha. That's the problem. Most of them anaghị eme research mana I will not stop anybody worship ihe ọchọ worship mana ebe ya abịa discredit ye nke m ka sọsọ nke gị wee kwụlụ that is where mụ na gị na-abụghị enwe problem. Ịghọtago ime mbịa sị m na Chukwu anọrọ n'ọchị ndị ọcha mana ị na-akpọ ancestors gị nne na nna gị that you cannot even define and know the origin of your surname. You can't even know how it came about. Imam be the first person zala that your surname. Imara ebe o si bịa. The mmadụ na obili ezigbo ndụ. Ịghọtago mmadụ na mgbe gboo na osowe ni mmadụ na ndụ mana oso gbawa mmadụ aka n'ala ya nwunye n'ike gbuo the man n'ihu agha but that's by the way so ihe onye kwete chi ekweteli ya that is it mewe nke gị hapụ onye ọzọ that is just the problem na this type of people who made this video na nwere ihe ọzọ do your thing and leave us alone. Ịghọtago just do your thing and leave us alone. God will say bless the cheerful giver. Ị na-eje ya bata n'iru dibịa gbala aka anara ebejebe dibịa gbala aka na
so mana gụa na afịa na ije ebe ije n'ụlọ ụka nye pastọ na pastọ ka inye so ijezie na nke dibịa nye dibịa ewu na ọkụkọ ọ na-awụ mmụọ ka inyere dibịa na ụmụ ya oyi ebu ọnụ anyị na-esegwanụ di nwunye ya na-amị anụ n'ahịa efunugo nwunye dibịa ka o je n'ahịa na-ekwe anụ ọnụ never work na because ya na-achụ aja na-esewala ọkụkọ yotago na-esewala ọkụkọ na-atagbisi ebini since ịma mmadụ efunugo akwa ọkụkọ mgbe ọ na-eme dibịa ndị bịa sị na ha nọ n'ọdụ ahịa ekwe anụ ọnụ. It can never be possible now because every day a na-achụ aja a na-egbu anụ mana ọ bụrụ na ụlọ ụka sị na your heavenly race all those kind of thing ibulata that thing na condemn is also some of the things we na-eme accept outside. Who is now deceiving who? But that's by the way, shekenekwa ma onye ọbụla ka ọ dị